It is our duty to protect our women. Ihe eji mara ndị Igbo. I ga-echekwa nwe anyị na ụmụ anyị. See as this woman don't come outside. Come tell the public of Ohaneze. They say see waiting this tiger base. Tiger base. I na-ekwu okwu tiger base. Come in house say that they look for his husband. Now the woman come tell them say his husband no dey. Now so they carry this woman wey get small pikin for hand. They give am gbozgbozai. Even pikin just fall comot. They no care. The grandmother of the mother of the woman talk. They carry the woman, anyam, give grant. The children come outside, leave our mom yo. They carry the children, anyam, give grant. This is the happen for Were. I want you to listen very, very careful for this video where I go play you. However, welcome back to Balabas Gist. If today is the first time where they come across this wonderful channel, you are highly welcome. We see they here, they bring you update back to back as it they hot. My wonderful people, I beg, I want you to share this video. I'm going to show you right now. Share the video, very, very important. Things are happening. Things are happening. Watch this video that I'm going to play you. I'm Mrs. Ogechi Eze from Amuku Orodo. Mana na alum Nik Duru Imo. On Friday, ebe bi kwenu okurata closer to Bishop's Court. On Friday, on Friday by 5:30 in the morning. I'm normal law. Ajikwenu obere nwantakiri 1 month and nkaku n'aka. So ma anu ka na ehu na gate. So ihe a emetem no na me ebilie. Ozwo mbili no na ka mbia mara ndị na-akụ na gate lekwe my children ha we agbapụtala. When I say mepe gate, or I break this gate. So one na commander am say no mepe go dey on you go dey there ask Monday police. Him say am mepe the gate. The police one na chi mepe gate o echile na fence na zulo. But here block wherever surrender am see me if I run I shoot me. Where is your husband? Where is your husband? See di man no here. So when I see di man no here has some is a lie. Onye cause she na zo brush am down mad. Or the another person take what I'm going to brush a mad, a bazier mammy or with the Zimo, Makanji Matana of the other cause the police behind here. So my bezina, I choke and wad, only one had been arrested. I said that now I should calm down, So I should calm down, only cause I'm about my mom, because now you go see no police warrants over here where I can't sue 3 times, only cause I come back, ha brush him down again, drag his empower inside, because then when they're upstairs, now watching him again. So can the man are water him again? Have the when you call us a push bam inside room, push bam inside room. Yamuzero, hedge them now, when you call hedge them a canoe, matcha macano man, it is our one. That's the police. Yes, the police has how in the tiger base. So how would I come, Madame Nolu, when you call on us, when you call on a great to now, Mamma Nuku Manafo. So Otakam she witness on him again. So in that process, man, I chose a way to defend myself. He makes a plastic chair closer to me. When is there a young cause? Mahaji Makana Bereka, how we can have one person Kanji Makana Berizi, Ya Hapuzium, then Narazu, Rezo Chambi, Power Sewama, I won't need any pay for him. You get him, one name of woman in around, I'm a quick watch and him again, you put me wound in them now. Even I want some wound, Ndimbuna here. Ebum wound eba. The police, the police tiger base in me here. Here, you may video charm everything. Njime here. Lem okum nine which are wound. I won't need a wound. Here, chap boots and the hammer and moko. That's police, which I hand down. Yes, police me hand down. You pay them, get him. I won't need a woman go at least one only one cannot be mounted and whom I recover. I'll track a honey in a name, so I phone a name, so even though Mom then tackling a bar when I shout to say, I gave mommy, here. Sabiko happen on mommy, ha cronica, we're all time. Kawa one calls a piano near wound Nanyanga. What I can't tell I can't tell my one can wish one age is often one tackle. How many years can one have? Oh, 10 years. Okay. So, what pram as a common because Sopran were big from COVID on him again, the Lord Jafuna and affair. Yadika had noticed it. He push it, I say, I can not be able to. Yes, I hear my mom. Can you he push it? Mamma just and I gave my hair push it, Mamma, I got the wine. Mom just be on top. Hey, push you. I got the wine. Maggie. Yes, my mother push ya down.
jelitekwe mma m ga-ahụ na wuri isi ma ya na ntị ma ka nka nọkwa ya n'ime onye ka a mara isi my mother then ada nwaanyị etiwezesi egbuole ma ọmị ya onye nke ọzọ abụọ chi ada nwaanyị n'ala ya ada n'ala bido kụsuwezi ada nwaanyị ọkpọ ka gasị n'ọwụ dị ibe ya werezie buutu maa ya n'ọgwụ. ndị Tiger Base ole ka ha dị bịa ha dị 6 in number with the people 2 people bịara memories with onye nke na-elekọtara ndị agha ala ha ya wụ 9 ka ha niile dị so 6 of them kụrụ general biti ahụ niile gwụrụ m agwa ma m otu m si eme onwe m so ya wụ ihe m ji bịawa ebe a sị ka m bịa report this matter ka ndị mmadụ nwee ike mara ihe megenụ n'ihe and even na onye isi ndị Tiger Base ahụ kwadute ebe m ga-report ma House of Assembly ha mechara interview ma akọchara ihe mere ha ede akwụkwọ kpọọ onye isi ndị Tiger Base so the man kpọrọ m yesterday si m na m bịa n'ọfịs ya ka mụ na ya hụ na aha ya wụ Ọla Mr. Ọla so agabeghị m sị ka m bịagodi n'ọfịs ị nwere ike ịkọwatụrụ anyị ndị Tiger Base a ha dị ogologo ka ha dị ojii kọwatụrụ anyị otu ha dị yes o nwere nke dị one by one nke a dị the first one uji m n'olu brush m down before the second one nke a dị short or the average height even mark m nyere ka nọ n'ihu the second one na rest ọ bịakwara ya esi ahụ m dị mark ọhụ m na-adọji ihu ya ya gwanụ nke the cap so nke ahụ nke ji m n'ala kwich okpu ya datukwere n'ala si evidence mgbe m lọtaziri ka mma m na-azazi ụmụ na ọhụ okpu ya n'okpuru bed okpu ya nọ na dapụrụ n'ụlọ unu na-adapụ n'ụlọ mgbe ha bịakwa yesterday ma abịa na wọchị movement ụmụta ochi bịa onye ka ịgbala azụ ụlọ na-elarị ya ma nwere ike ihe okpu ya dị daretu ya even face on offline gosiri m dat na ọ ma na okpu ya na ya lụzuru ya hie so ọ dịghị happy with me wundu ndị ahụ obi n'ihu ọhụzi m na-adọjizi onwe ya so abịaziri 6 of them bịara that Friday ọ ya onye nke tọdoro gị aka n'akpịrị ọ ya nke tọdoro m aka n'akpịrị ya before aka ahụ ọ tọdoro gị n'akpịrị ọ tọdoro gị na ọ ga-ahapụ gị ahapụ ka ọ gịnị mba ọ tọdoro m ya ka nwụọ ọ tọchiri gị atọchi ọ tọchiri m ike ji aka abụọ fọdem ya mụ na ya shi from n'elu bed ka o shi fọdem n'elu bed ibi okpu ya ahụ kwa atụsekwara m ya n'olu bed ọ fọdụrezi m mba ihe a m dazie mụ na ya adazie n'ala so mgbe mụ na ya dazie n'ala na-echizi ọnwụ ma na-adaragizi okpu ya amasị m otu nchi tụkparịzie dagidezie ya n'elu ya na strong zi ka ọ pụtazi mgbe ọ na strong ya kpozi ọfịsa na-abịa na nwaanyị a ọ na-asụ Igbo ọ na-asụ Igbo ya sụọkwa Igbo ya sụọ bekee ya sị made in com this woman ọ dị ojii ka ọ dị ọcha ọ dị oji nke ahụ dapa o bu mark n'ihu ihe nhụkwa ya m ga-amata ọ bịakwara ya then onye ọzọ kedu describe other people then nke ọzọ gbakwara ihe a nwere hands like this ịdịkwa average height mana ọ katụ nke a the first one mara m aka n'olu nke a bịakwara yesterday the second arrest ole ndị gbara gị boot ahụ ọ that particular one ahụ nke ahụ bụ mark n'ihu nke mara m boot ahụ ma n'ụkwụ mana ọ mazụ m boot a more than here 7 times ole nke mara nwa gị nwaanyị boot nke makwara nwa m nwaanyị boot wụ nke ebu hands like this mara nwa gị nwaanyị boot ole nke mara nwa gị nwoke aka ntị ọkwa ndị ka ede tọọ ọzi mgbe m pụtaziri outside zi ka ụmụ m na-akọzi ndị keme kọsa ha shiel onweghị ntutu ndị nke ọzọ dị 3 bazie m n'ime n'afọ m nke ọnụ then 3 anụzi outside na-amonitọ mgbe ndị mmadụ ga-agbape gị mgbe ọnwụ m ga-agbapa ndị mmadụ na-akọ aka gate ka abata mmadụ ha achọghị ka ụmụ gị gbapere ndị mmadụ gate ha achọghị ka ụmụ m gbapere ndị mmadụ gate because ndị mmadụ na outside na-ashout enwere some neighbors enwere ike imekwe nkwagharị ma ndị nụ n'elu ụmụ skuul students nụ n'elu ọ ga-enwe ndị nwere ike vidio ihe ahụ mege so ihe ha ji shebazie m inside so that enwe onye ga-amata ụlọ dịrị bitin ha nyere gị ọ dị mma ka igodi ya nwa iku nwa mgbe ihe a niile na nwa m nke ọzọ kụ nwa m ha epushiri ya na nwa gị ka ọzọ kụ nwa gị nke ji tọ ha epushiri lee obere nwa ahụ roolu arịa ya ihe a tutuo ya nwa ahụ na nwa m aga daa n'ala dazi keku nwa ka ha fegharịa ya witi nwa oku obere nwa pushiri ya ya daa n'ala na ụmụ onye ji plank na-akụ ihe ahụ na ụmụ nga ihe na ya che na m ga-anwụ anwụ dị sef bifo rute ihe na nwụọ na ya eji big dewuo m onye nke ọzọ mgbe ị rutere n'ọfịs ndị Tiger Base ntụbọziri echizi ọnwụ na-agba ọfụfụrụ n'ala ya gbaa m ụkwụ si na m si n'ọfịs ya pụọ ọnwụ nkwa dime na ọga ha dime na ọga nwere anọda unit akpọ m gaa die ọ sị m na ya che na m ga-anwụ anwụ nakwa m bara ndị nga ya nke ahụ so bịa mba osohụ bịa nke ahụ ọ dị ojii ka ọ dị ọcha ọ dị ọcha gbara agba dị mkpa ọ sị m na ọ gbara agba dị mkpa dị ọcha na nwa na ha elie m na nwa onye nwụ ya were black pen degbuo m na petition o nwere ihe ha jiri gị mgbe ha kpọ gị na-abịa Tiger Base yes ma m nọ na-abịa ha kpọ m na-abịa Tiger Base ka onye nke ọzọ the same short guy na ahụ nọkwa na-akụ m ihe na moto ndị nke anụzi na azasị ya hapụrụ ka m ghara ịnwụ na akọla m tuwa ya ebupụta akpa
tools akpasa bag tools no n'ime ya. Okay. Different types of suit. Ọsị na m lee ihe ha ji enye ndị mmadụ different types of tools dị dangerous. Ọsị m na nke awụ ma m chọọ na ya ewere mma gbubie m olu ewelite mma ahụ ụja abịa m because ma akpọkwa na apụ ma na-acha sị ha ka ime nwa nke ha sị ha ga-eku nwa ọbụla apụ hie so ha sị na hapụ ụzọ ha ga-adọmpụ m ebe ọbụla ha gbupụ na mama na ha nwere ike ifọgbu m hie dọmpụọ m na this time around na ha eleghị mmadụ anya na mama na polisi na-achọ many ways eji atawu mma even na ha ga-atawu mmadụ atawu sef gị onye ahụ erie na ka agụ n'obi adịghịzi ha mma this time around. Nke ọkwa da same nke dị oji. The same guy na-eme the average. Yes. Okay. Thank you very much. Okay, sir. Yeah, my people, Shebuna don't watch am. For those of una wey no dey understand Igbo, this woman say in dey in house na so police waka come. This police dey call them tiger base. This thing na anti-kidnapping squad. But these people don leave work wey dey give them go dey do another thing. They come find this woman husband. I tell them say im husband no dey. Even though im husband do something, no be to carry the woman comot without touching the woman, abi? Na so they carry this woman because they give am boss eye front and back. Im mother talk, they give im mother. Im children talk, they give im children. See wetin dey go on for inside Imo State. I want you to share this video and make sure say you dey follow this channel for more updates as e dey hot.